na n'onu ya Jideofor Okadigbo aka ọnwa egwu ahụ maka ndị na-emere obodo ife ọma Soludo ejigre n'ime umunzu amasị ogiri ana m ekene unu si ya marụ na mma agwọ ọnụ ma agwụ yarọ agwọ ọnụ ma agwụ yarọ ma anọ ndị ilo na-agwụ agwọ ma agwụ yarọ agwọ ọnụ ma agwụ yarọ na ọ bụ ndị ilo gwụrụ ya agwọ ọnụ ma agwụ yarọ ndị na-emela anyị ife ọma mana ọ bụ ndị ilo na-agwụ agwọ mgbọgwọ abụọ elu na nke ịtọ ma ajụzi obodo anyị agwọ mgbọgwọ abụọ elu na nke ịtọ ma ajụzi obodo anyị ole ndị na-agwụ ife ndị na-agwụ ife ọnụ magba aka irabili ole ndị na-agwụ ife ndị na-agwụ ife ọnụ magba aka irawolo obodo ọ dị nwanne m enwe obodo enwe agụ Soludo onye agụ Soludo ejigre ụnụ ya dịka echi n'ọdọ agụ onye agụ Soludo onye agụ Soludo ejigre anyị na-ekene unu ọ ya dịla unu na mma anyị siri unu ya dịka echi maka echi a na-agwụ agwụ Soludo si m kene nzewanụ aka jugo ne ya dịnụ Jideofor keke anyị na-ekene gị o Soludo ejigre a sị ka nkene gị maka ihe ọma ị na-emere obodo anyị ọ ga-amara gị na mma daalụ Okenna anyị ji ovele ahụ ekenekwa nna anyị Simpoli ya bụ nna Soludo niile n'ime mmụọ masị ogidi kedu maka chairman ya bụ onye kwe kenelu vice chairman Ogochukwu Anekwe anyị sikọdịrị na mma Soludo si mụ kenunu agwụya agụ Soludo agwụya agụ Soludo ejigre ụnụ ya dịka echi na echi ada agwụ agwụ kedu maka Ọgọstin Nnalo abụ trejọra Kwọta Ekeneze one ịbụ afọ nwa elote nna anyị na-ekele gị ike na Lagos steeti kedu maka Dejentu ya bụ sekretịrị Soludo ejigre anyị ji otu aka were ekele vice secretary ya bụ Augustine anyị si ya malụ mma Soludo si m kene SKD Odigbo Ndụba gị bụ
manager Dogu na Uganda Give weekend less yo Aina kana Unity man Aisi nyama alage ma Dogu na Uganda Nyama alage ma Ebu wabad Aina kana wamoto Wamotorious Dogu na bena Ebu wandala chudelo Oludo simuke nunu Ono ya dike echi o Kana echi adagwago Ani mekena Chikwado okeke Dogu na bena Asim kwa malike mawanem Ani mekena o Ekena Ozom Amudora anam Osin simuke negyo Eji kwa motu aka wanekena Israel Waya miatanam Israel ribo Osin simuke negyo Yama alage mao Agu onu agu ya onu Mano bundi lo na agu Agwo wabo Elu na keto majuzo danyo Ani mekene Friday Ozolis More money Dogu na Uganda Igbo simuke negyo Eduma ability Ariza wamwa bago SKD skankenu Yamalu no mao Agwo no magu yaro Agwo magu yaro maju Agwo mbagwa abo Elu na keto no maju zo danya jojo Edumaka Ignatius Jideofor Okadigbo ID Omo masio giri kiseje Ama alage ma Edumaka benyi Benyi oba Iki iwa Amu masio giri Ludo sikanke nuno Numa koyeka nauze Dogu na mu masogiri Ikana saba Abodo ga nilege na mma Ludo simuke nunu Eji mo wele kana Melika tuwegu Kama kagodi wanegi Dogu ni India Ani meke nuno Give actor Melika I'm alage my brother Yeah di kechio Kana echi adagwa Soludo eji great Ono ya di kechi nechi adagwa Soludo eji great Ono ya di kechi nechi adagwa
soludo ene wo bode wan go soludo soludo an meke nuno ina mawa kutago boso omo kwanu mano manu mununu abu kunu kwado your brother oya sino soludo ogwata ka obiena soludo edigre onu ya akasi oya dilunu na mma kanibe yokuteli koyama wela sunu dalo ija jo odia goya go soludo soludo ejigre ono ya dikechi nechi adagwa ono ya dikechi nechi adagwa oya sinunu walisi ebulu oya jiwa nwata nwanya kenu ama cheche ka kalobilo ai ga wotu aka nike akalo kenko ya eluya ai we kwa na odigo soludo ejigre ma ko bu no ya na me ani me ku ko male amma o wale kenunu go soludo soludo ejigre ai bunu ije nu ya bidoma ai bunu sino ya bunu nu leta nwe anwula anwu walisi ebulu oya dilu na mma o ojije nu na mbatono ya bidoma ai jegwa enekene ogwoko ogwo gidigidi duma kanya ka nwaje ai sinya malu nu ma oya dilu na ma onwa sigo gulonu ya ogbasu wo ogu kana ya mari soludo na ma soludo ejigre ndai di bilo go soludo goya go soludo alona ndi banyo ija odia Saliben an mekeno small mighty dinkanke mile no so ndoba umo seriki
isi eje an mekene Peter na Paul abu mwe ejina mwada kuno buo mi atana mkunu seje asim nyama alunu ma api Roma kajema yi agba gwere zuno enelu mponge nwanne gị ama alunu ma soludo sika nke nunu eji mo wela wen lekene Alhaji mesesia na wo kenna nna m dị chidekwa ai siko dile gị na mma Odia ai na-ekene uderike gazi nwe bụ n'ike ịgbanugo ịgbanjano udogwu na mmụeze anam ai si nya maara gị mma my brother asabaki na-achụ aka gị o do maka my brother Doru abụ eze one anam ya bụ doka ọ bụ no ọsị kene Nnamdi kaka one noko ezi nna m ukwu ya dị ọ anyị na-ekene gị anyị si nya ma alụ n'ụwa kedu maka Odigbo Odogwu na mmụọ masị ogidi gị bụ nwa fada anyị si ka ọ maalị gị mma daalụ my brother anyị ji egwu ekene Potes gị bụ prince nwanna lo mmaneme Odogwu na bene anyị si nya maala gị mma maka na agwọ mgbagwo abụ agwụ ya rọ ndị na-emela anyị fọma ịma na ọ bụ ndị ilo na-agụ ije ana m ekene small mighty ọ dị nkenke niile n'oso mba ụba ụmụ osiri ka isi eje ana m ekene Peter na Paul ya bụ ụmụ ejina nwada kwụnụ bụ miata na mkunu seje asị m nya ma alụnụ mma api Roma kajema yi agba bụ edotu nọ enelu mkpọnge nwanne gị ama alụnụ mma soludo sika nke nunu eji m owele ahụ lekene Alhaji mesesia na bụ oke nna m dị chidekwa anyị si ka ọ dịle gị na mma ọ dị a anyị kene unu anyị si ka ọ maalụ unu mma ụna dị ya ije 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 ndị anyị chetere ndị anyị na-echetara unu ewe n'iwo ochere oge ọzọ a na-egwu ka na-ata azụ
adia Igunyago soludo Igunyago soludo Igunyago soludo Igunyago soludo Soludo ejigre Igunyago Ono ya dikechi nechi adagwa Igunyago Ono ya dikechi nechi adagwa